nwanne m bịa soro m ka isi eloi loi, enyi m bịa soro m ka isi eloi loi, bugara ha o nwanne m bugara ha o enyi m bugara ha, nwanne m bịa soro m ka isi eloi loi, enyi m bịa soro m ka isi eloi loi, bugara ha o. Nwanne lee, otu ala anyị Naijiria jiri chewe ihe ugbu a ọ dịzị ka anyị ga-arịọ otu mba ụwa sị ha kesaa obodo a nye onye ọbụla oke nke ya n'aka o. Ọkụ gbawa aka ji, oke nke m weru m aka. Ọkụ gbawa aka ji, oke nke m weru m aka. Ha nye m oke nke m ka m lawa ezinite m bi nse ọsọ ndụ ịbịakwa. Just like APC nọzọ ugbu a ekwe ndị ala anyị nkwa ịnapụta anyị pụọ n'aka APC na beta juju o kwere omume. Alaeze apụghị ibili megide onwe ya ka ọ bụ nke ndị alakụba abụọ ịzọ ọkwa onye isi ala. Otu ọnọdụ enweghị nchekwa n'ala anyị si dị ugbu a nakwa nke asọpụrụghị okpukperechi ndị ọzọ n'ala anyị. Ngwanụbịanụ na steeti Imo, ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị kwa ụbọchị. Ajụọ Gọvanọ Hope Uzodimma, ya sị na ọ bụ ndị ndọrọndọrọ ọchịchị na-akpata ya. Kpọọnụ ha aha Usai is alright. Ọkwa oge gara aga ka e nwere ọnọdụ ọgbaghara n'ala Aba, bụkwanụ nke kpatara ya bụ na e nwetara kepụkepụ igbu ọchụ na mpaghara ugwu ala anyị. Trọst Ụmụaba na Ụmụaba chụgidere otu onye abụki chụkpute ya n'ime Ngwa High School. Abụki etipụ walayi I be Christian. Otu nwa Aba ṅụrụla True to God akpọ ya enyi na ọjọọ. Ngwa isi na ịbụ Christian, gụọrọ anyị otu egwu ndị Christian. Anya niile lewe abụki agụgụolu ya ihe anyị nụziri bụ ịpịa nne nwanne nwafem, ịpịa nne nwanne nwafem o, ịpịa nne nwanne nwafem, ala gobom December kai. Abụki eripụ